ifochakpi nkịta nyara akpa o nwere otu ụbọchị n'obodo Idumọba mgbe elu ka bụ ala ọsa e nwere otu nwoke ọ lụtara ụmụ nwaanyị abụọ tupu ọ nwụọ. Ụmụ nwaanyị abụọ a mụtakwara otu nwa. Onye nke izizi mụrụ otu nwa, nke abụọ mụtakwa otu nwa. Nwaanyị nke isi na nwaanyị nke abụọ ha na-ebi n'udo ruo mgbe di ya nwụrụ. Ụmụ nwaanyị na-abụọ a bikwere nke ọma. Mgbe na-adịghị anya otu n'ime ha wee nwụọ. Mgbe nwaanyị a nwụrụ, nwaanyị nke isi wee bido megbuwe nwa nwaanyị nke abụọ nwụrụ anwụ. Megbuwe ya na-esisi ya nri, ọ manye nwa nri ka o rie. Megbuwe ya na o ji afịa gote igbo afịa, onye naanị nwa nke ya, ọ manye nwunye di ya ka o rie. Ihe a megidere otu ụbọchị o ji ahịa zụta ụdara ya na nwa ya risie rachasị ụdara, richaa igbo afịa niile o gotere, rachagide ụdara rachasịa, wee kpọọ nwa nwaanyị nke abụọ ka ọ tụọ ụta mkpụrụ ụdara jee tụfuo. Nwa na obi mgbawa n'ilu uju wee tụtụrụ ụdara wee jebe n'azụ ụlọ. Mgbe o ru n'azụ ụlọ were mma mepee ala wee nie ụdara. Mgbe o nyiri mkpụrụ ụdara na obido gụba egwu. Onye ga na-azara m n'egwu a bụ nda. O wee gụba ụdara m too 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 too, ụdara too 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 too, nda topụrụ nwe nne topụrụ nwe nna, elu ụwa bọrịrị onye nọsi ọ na-aba nda. Ụdara etobekwa o. Ụdara wee na-eto fụnụ ụdara eto ọmụọ obi wee bụrụ ya saa aṅụrị. O wee gụkwa ụdara mịa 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 mịa, ụdara mịa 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 mịa, nwunye nna m otu ụdara n'afịa racha racha racha, rachapụ nwe nne rachapụ nwe nna, elu ụwa bọrịrị. N'obi aṅụrị sịkwa ụdara cha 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 cha, ụdara cha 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 cha, nwunye nna m zụta ụdara n'ahịa racha racha racha, rachapụ nwe nne rachapụ nwe nna, n'elu ụwa bọlili onye nọsi n'agha. Ụdara wee chaa, o wee tọọ ya ọgụba ụdara da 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 da, ụdara da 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 da, nwunye nna m otu ụdara n'ahịa racha racha, rachapụ nwe nne rachapụ nwe nna, elu ụwa bọrịrị onye nọso n'aba nda. Ozugbo ụdara dara, o wee were ụdara kpọrọ gaa n'azụ ụlọ na-atọ ya. Ọ bụrụ ụdara na-aracha rachagide afọ wee ju ya. Mgbe ọ na-aracha ọma na nwa nwunye nna ya nọ n'azụ ụlọ na-ekiri ya mgbe ya bụ ihe na-eme. Nwa nepụrụ anya were ọsọ gbakwuru ụdara ya wee gụba ụdara m sụọ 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 sụọ, ụdara m sụọ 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 sụọ, na nwunye nna m gote ụdara n'ahịa racha racha racha, rachapụ nwe nne rachapụ nwe nna, elu ụwa bọlili onye nọsi na. Ozugbo ọ gụrụ ya ụdara wee sụọ na mkpụkwa n'ime ala. Nwa wee were ọṅụ wee chi azụ kwụsịrị nwere nkọta ka ha racha ụdara ọ tara afọ wee kwụ n'ihi na obi ọjọọ ha kpatara o ji kụọ ụdara. Ọkụkọ wee gwụ ifochakpi.